Akwa Okuku Tiwara Aki ịdị ezigbote nzuzu ọmụ na-ekwu ịdị ezigbote nzuzu kịta ka nchọpụta ebe because ọ nwere onye nnọ bụ na-eche ka o buru ụzọ kwuo datin and okwugwu kuru onu da nenelu onu this video n'isi unu eskip na eskip unu vive njikwa unu na-akwa edide mma afia mma amụghị ofu ụbụ ụla reset ya brain maka onweghị brain. Before I start unu for screenshot dị ebe a nenenu this video ka m wee chi ya taa Bikologa na manya kita. Ibe je aza osa, ibe je bucha ge bu na odili n'aka. Imegiri wo tie gi n'aka. Ibu na onwere onye ba. Power. Onye ba mtene. Ọ tanko be na. Ekwe na gi wala mmege na ka mi wala ye mo do bi. Ma like ka di video meta aka. Akwa inwe ego niile inwe. Wee baba ego niile ịkpa ase human being pagide pachachachachasịa nọ gbajuo akpa. Gịnị ka ị pasịta amụrụ m ndị niile na-enye ndị a niile nọ n'akụkụ na-ada enye ya good advisors amụrụ m ife ka na-eme with them with the kind of level and the kind of money you have you nwere a good advisor jee school gịnị ya na-emekwa ife pasịta bụ ije from one occasion ebe 1 million ebe echi ije bụọ 5 million location nke a nwanne echi ije bụọ 2 million loke na-aghasasị na ego ihe edebe wee mee sọnde mbala ezigbo uru chezozia na anya ndị ilo dị gị na-arụ dị too much because abịa n'igwu anya ọkụ ịta nwụsuo ndị Igbo nwere ewu a n'ọmụ bie ndị Igbo they can hate adị Igbo man nwere ike ịkpọghasị ọ bụrụkwa na ọmụ onye ebu ọfụnụ ọkpọgo gịnị emekọrọ bụ ikwu ife ọmadụ onye bụ asị ya na onye a mere ife ọ chọọkwa ịma na eziokwu ka asị ọkpọghasị immediately that is Igbo is the character of an Igbo blood for you. Ndị Igbo dị 100 so 30% ka ihe ewepụta bụ mmadụ ndị ọzọ bụ anya ọkụ ndị abụ mmadụ bụkwa ndị succeed go in life kpatagbo ego ya na ndị a na-eburu ụka n'isi because the worst mistake ihe eme in this life bụ emengo with a church person because if ọ bụla mee ya ọsị na ọrụ na-eta ya musu and these people can hate their own hatred bụ 100 watts. Onye Igbo nwere ike ile nwanne ya at any time. Back to Akwa Okuku. Akwa iwe kpata ego niile a ndị otu ị na-abụfa kpata ego agaba chọba power chọba contacts. Akwa look at it. Okay, let me use somebody like Chimaren Temple Ofia Fulagu. It's an normal ife. Ofia Fulagu is now a honorable. You dare not touch him. Ya why you no try go to pagodo Ofia Chimaren Temple aka. Ọ ga-abịa n'obodo enwe ndị na-enwe obodo asautu Anambra dị today onwe ndị nwunye onwe ndị bụ n'ọfa bụ babala otumbi octatonis ọfa onwe ndị bụ the octatone of Anambra. Ihe kulu dan wele ego ga-asụbụ ụzọ chọọ ọ bụrụ ife dị ka House of Rep or Senator or anything zogodo mụ ya bụ n'iluzu because look at somebody like Governor Eziokwu ọ zọrọ ọchịchị luzuo mana ife ogenu na luzi na ka ifo nya all the too much because all gather go contacts the very strong. Okay ọsọsọ ndị nwapụ Akwa Okuku onye eze Jizọs ụmụ mpịampịa ndị dibia na-enweghị ọnụ na gọọmenti na ekeghị iti ka afọ o nwesi ọda dibia native doctors today na-eche ka eje o nwere native doctors nọ na Anambra today na-eche na-ege ntị ka eje kpaa aka ka eje jidefa but they will not try it fa nwa ya nụ igbe kredo kwurie fa nwa ya fa try ya ka emechi ya Anambra mgbe aka ya ajụzi gị ka the crime dị n'oke ite maka oke ite esola na crime abịa na Nigeria abịa na law edebe stealing is a crime, kidnapping is a crime, trafficking, child trafficking, anything that has to do with the human parts is a crime. But the crime of Okite, and wherever the constitution of the law in Nigeria, in federal as a whole, Okite bu a crime, or no bu a crime, or Egypt bu a crime. Can there be there? Sona Anambra State. Sona Anambra. And when that na-achọ today, like ọbụna fa nwere river. Soludo isi na akpụkọ na onye ọbụla kpagodo ndị aka.
Fafa. I will not call their name, but you know the people I'm talking about. Jegodo Pafaka. Mufaka na hopam. This is what I expected Akwa to do. In Achigwam Nobo na Akwa, but one chairman, one local government chairman, or not honorable, or not senator, I Yebuye Okuku. Each do nego bu everything. Money is not everything, or get pate go choba contact, choba power. Nda wo sarapu ego, choba power fabuli idiot. Onya batafa ji control UI today. Akwa inwe ego niile nwe. Dollar afọ na efefusisi ego. Onwe onye nye ga advice ga akwa campaign go do for one time and you will not lose because people nda love can dey kpọghasị. You will not lose. You must win. All this party and the other eji akpari elu ndị Dibia today bụ na onwere onye n'ime anyị nọ na government apart from Chimarin Temple. So Chimarin Temple bụ the only person I asị nọ na government. Were like 6 people, but the native doctor, Bundi sure the nana. Let's assume na somebody like Mazi Dibia. Mo for Ojina Federal na Abuja. Na represent Anambra State. Kekwo onye ọzọ million wilo. Mo for kwa onwe Ojina na represent ichene ya na-eme. Ichene fa na ga na-eme. It will not happen. All these things na-eme will be intimidation. Intimidation, harassment, embarrassment. Nya, ka mmenya na nkari nda akari ka mfa onwe hife fa yeme mumeya na fa nwere ọnụ. Ese na asi soludo pute eche na ya chọọchị Catholic Church na Anambra ka ebia kọwa. Why? Ema reason pata na oye emenwe because ndị Catholic do na government ka nkụ. Fa nwere agwa na government you can never amụghọ ọfụma imechi Catholic Church na Anambra State in any way in Nigeria. Offer bụ government nke ndị Dibia bụ cha akwa iwe kpata n'ego niile kpata n'aya n'iyi na-alụsọ na-aga họteelụ ịlụ dị mma ọdatị nọ na-aga fusi chọọ something jee ọdịkata jee efe jee Abuja bata Abuja chọọ something ijite họ chọọ bụrụ somebody like Eto Eze n'Ukpo Emeka Ọfọfa. All these big people with big power and high rank in the government. Mwafamba mchikofa. Gena fa Bologna. Afu homasi angona. Airi hum afu homasi erina. Jidesia fike. Nko mwosho onye so onye manage to jideta aka bu eji for this lawyer, which is not enough. Lawyer is not enough. Even Jepa kineso yenwukuru ike. Jepa kineso gi. Jepa kenwukuru ike ito ilo galo. Jepa kitibin na secure contact. Okwa onwekwa na ọnụ nkwọ. Otu afu osi asakufu ọnụ nkwọ na asaki omegide ife ọnụ nkwọ nwa anwa jide senator. Jepa kakwa akwa dị powerful. Emo mkpu akwa na unless need a concrete evidence na kwe ife ome. Apart from that no nwere ife ome no ka ije intimidate ye ka ime ọ dị possible. Who give the monkey banana? Eji akwa today lock wire inside na common sense. Abia na ndị niile na-eme crime, akụpa ndị niile ndị bụ na agụ akpọpụ efi ka alụfa me. Nya akwa emebedu mbọ fakanku. Mana who will touch them? Who will talk? Who so okwu nketi ka ifu? You can never yekute ni yekute. Ifu. Aka na-ebu drag. O na-ebu abia na the whole abia onwe check the big men no na Anambra today. They are starting abo pay fee ke wele onoko mita tinye onwe onye azụ ho drug. Before you kpata ego. For the 30% of them onwe onye dị nwa na azụ. Mana gịnị mbele akwa na onwe contact ojisho nothing onye ka akwa nwa phone na Abuja. Ke governor nya ya dị na mma. Ke senator, ke high chief rank, ke do nobody. If honorable from one akwamozu to another. From one akwabo na na mmemme akpọ anafe use maka ama na ebia occasion na-emu agafu ego. Anya bia okota mgbo chege ego. Nwe ebunu ka iwe biari ya nke ekpofu ego. I wish ni just ya nke anata na ya nwa ife. Na ya chisese ife a niile ndị ahụ enye gị ezigbo advice ganye ndị na-enye gị ezi ife a na-ekwesị na asọ nwe ndị nna-acha ka eje kpaa aka na-eme Dibia today kpaa afa nya kpaa ndị afa aka amụa yes na ife a na-ekwu bụ eziokwu try am
ụdị ya adịghị mma akpọ afa will not call anybody them mma akpọ afa mana ndị nna agwa amalugo ndị nna ekwu maka fa afa aka in all this intimidation, all this harassment, all this embarrassment ka anyị nwa bụ ndị omenala ndị dibia gbanụ mbọ chọbanụ ihu ndị gọọmenti be you who after God after Chukwu okike on the government megide ife ego meruo 1 billion mmekogodo ego afi into 500 million chọbagodo power. There is nothing like power oga ụdị ego check ya ụdị ego Ebuka Ọnụnkwọ nwe taa still yet ọ na-azọ senator ọ da-azọ senator maka ego ya nwee ba senatorial zone ọ da-azụ ya n'ọka onye buru ego n'ọka no ife ọ na-azọrọ ya bụ ka o wee nwee ike secure wealth ya because money without power your wealth is not secured because Nigeria bụ obodo ya Nigeria enweghị Nigeria bụ agaghaga inwe ha agba na gọọmenti afọ ọ bụ sorry. That is what I expected Akwa to do and o meghie on the last year. I'm disappointed.